nwere mpa ị nwere mpa ga-ese DP nga ukwu gị nọ n'elu then ike gị ihe onye ọbụla pụtara ọ bụ onye ọbụla gafeta na your post ya epuzo li ike gị na DP ị nwere mpa asị gị damn ị nwere mpa ọnwụ na ihe iji chọrọ ịghọ onye ara ihe iji chọrọ ịghọ ebe ihe iji chọrọ ịghọ online otele blender mmewopie kita damn you ewe niwe mana ụmụ nwaanyị dị priceless n'ụwa bịa ga ewuri ike gị gbagome ti hụ gị takọbere yiri shu ndị Awụsa na-eyi aga ihe Arab country gị bịa gbagome ukwu n'elu na DP Bishop ewe niwe mmewopie ugbu a kwa isi nnọọ ka onye ọsọ ebere ebe nwa bi nke nwụrụ anwụ gbagomere ukwu onye hụghị echesi enwere uru nọ gị n'ime lekwe biskit bonu niile nọ gị n'akụkụ ahụ esiala ngadị na-apụtala ọ wee lee gị anya ahụ Naijiria ahụ ihe nọ ya n'ime bịara nga bịa gbagome ukwu n'elu bịa nga igbe kamera ọsịsọ akwe mana ihe ọbụla mere nga ga-aba na soshal midia niile nka n'iru mee gị interview listen pụọ from life gị tinye your normal DP na that place ọwụ otele gị ka eji ama nwaanyị o nwere ike ịdị responsible bụ nwoke ọbụla kpara gị nya nga ahụhụ otu idebe ibe gị mere ukwu na DP dị ya so onye kewa akwụla nwaanyị adị akwụla ewu nwa bingo unu nọ na-eprezentị onwe unu mana ihu akwụkwọ maka niile otu unu si chọọ echi na-aga ese happy Father's Day onye wụ nna gị ọ maka nna gị anwụọla ka iji eme erige ime onye nna gị wụ mba maọmị ya ọ nwe oge mpempe donna ọ wụ otu ndị na-enweghị nna otu ha chịrị eme donna mam say orphanage daughter don't know orphanage daughter akwe mani ha wala mna nga ga na social media niile m ga n'iru mewe gị taa kushi okwu kana ma no gị aya dewe phone na ala ga ebili ọtọ gị lara maso hey acha mi yo n'ọkụ me ga agba ego ọkụ na otu ime gị ka wee spanner na me ga agba ego ọkụ na ga nọrọ ebe ihe ezigbo ihe dị mepe window down open those window gị nọrọ ebe m ga-ahụ gị look at what happened? Hello. Hey, ma kwa believe. Iri akwa gịnị? Believe ya kwa mu my all the bogus. All the witchy book. Go back, mele shege mana gịnị mere? Tele Rosanna. Bịa ebe oche anọ gị la asụ. Kwasọkọ dị gị? Mba. Ese? Mba, I'm Muslim. Asa gị go back, bịa go back n'ekwu ka. Kwasọkọ dị gị? Tele Rosanna. See here, Muslim. Come on, wepa ka de fegi. Bereta ti de fegi. Na mama we fe yi ko gi yefe. Wo ge ke ikwe. Ade ku so ku ge trata ke na bo he wu ya. Me slata to ku ga hu yiri begon. Me slata to ku ga hu yiri begon na eje agba na emu no ma mosquito tama. Me slata to ku ga hu. Me slata to ku ga hu. Ane ku ahụ ge trata ku ga ta ge bia kwa people he okwu. Ge bia be bo he okwu. He megide ma ademegide na bed na gi megide ka iji aka gị bọhị ụkwụ gị na gị gbachi ụkwụ kesa ya gbachiri gị ụkwụ ọra ime oke ọdụ tọnụọ gịnị come on lose that cloth you look at nwe hotel bere food akwa gịnị dị ihe a ọra ime gịnị dị ihe a gịnị wee ike atakwana m gị hụ otu ishe para ike lee otu ike gị yiri USB a na-eji akpọ egwu na moto mechilata
Mesilata okwoge ahụ me wepụ aka n'efe ahụ Chineke agbaghị ọkụ. Mesilata okwoge. Icha antena go TV bianga bianga sawike. Awike. Let me mero okwoge na ka antena go TV. E was kana nnonga. E was kana nnonga. Sigi mesilata tia. Ibia iji aka ga emepe onwe. Nga mepe okwo ahụ ta hisi chori mepe ya. Mepe Lucas. Go to Kuhira Antena Go TV. Go TV never when you use it again. Paike ka boss ete boss ibranga be comme ça week. Le mania front. Le mania front. O di man akwa kwande bago seli we ga futa. E ga puta. Ya were phone ogi. Nigga no tungada. Me put ogi here. Kushok weekend na. If you want to, nigga kushok weekend na me put ogi. Chomino febe. Oya ga no tunga. Anogom. Ga no tunga. Abdurunge me rega kwa shoko gese mba. Rega kwa shoko gese mba. Ino na duplex ta odi ahua. Ino se no la ebe wu bungalow. O igasi above it ige yo koko. Bishop Paul stature. Damn you stangere. Stangere. Sure. Bregwam so stature. Iwanya ebe. Abụ onye Ebonyi. Ebe na Ebonyi. Ọnụeke. Ebe na Ọnụeke. Ụmụ Nwagu. Ebe na Ụmụ Nwagu. Ụmụ Nwagu gọngọn. Mmanụ ọlụ arịrị di. Mba. Ụmụnne gị ọ dị ole? Ịtọ. Ịma Chineke ka eme ekwensu. Dama aga ụka. Dama aga ụka kama na I believe m ihe ọma. Hem jụrụ gị gba ajụjụ. Ịma Chineke ka eme ekwensu. Ịda na egwara m na ị na-aga ụka ọ na ihe ịma. Ama m Chineke. Ị na-aga ụka iwu onye ụka? Ana m aga mụ na once in a year. Iwu na onye ụka? Ana m aga. Ị na-aga ụka gị yicha arụsị apịrị apị. Ị na-aga ụka gị eyicha arụsị apịrị apị. Ị wepụla nwa mbụ? Mba. Ma ahụ eze gị. Open your teeth, Chineke agbagogo. Ejaga meza ki imepegere meza. Elehi ji present Jehovah Witness. To si di. Elehi ji present with Jehovah Witness. To si di. Mesheza. Eyi nwa mamre go na afọ ofu. Mba da. Enwere mgbe bara mamre na pantry. Mba. Iji aṅụ kai. Iji aṅụ kai Adamanụ. Ị na-aṅụ shisha. Mba. Ị lụọla ọgụ mbụ? Alụbeghị m ọgụ mbụ. Ushokwe ka m na-anụgo. Anụbeghị m ọgụ mbụ. Enwere pantry gị dọkara adọka? Mba nwalo. Atagide gị mbụ ga-etie come on. Eye. Ọwa azụ ka esi ataga gị iji tie mkpu nkọwa ihu. Azụ o merụ m ahụ. Onye gafere ihe ahụ n'azụ gị? Onye nwoke ahụ gafere dị ya? Who is that man?
Ọbụla nwoke ọ nwanyị. Onye ahụ bụ onye. Ọbụla nwoke ọ nwanyị, ọ nwanne m nwanyị. Gbataga gị n'azụ. Ga-etie kimon. Eti m kimon. Ma hitiri kimon isi abi continue kesi akwụsị. Asị m ya kwụsị n'ọfụ ga ọfụ. Mmadụ taga gị ihe a kọwo igwe ka eji ataga gị. Mmadụ, atabeghị m igwe mbụ. Mmadụ, nwoke. Onye ataga gị ihe a iji tie kimon na ọfụ agụfụ na ya wepụ. Ele nga ihe aha. Ọ bụkwara ibu o. Ele nga ọha. Ọ dị ụta ka aka m. Ọ dị ụta ka aka m. Otele Rosanna. That means otele gị wụ n'ụwel na. Fo otele gị nabata ihe ha ka aka bịa. Ọ bezi nke ịpa n'ukwu. Mba. Ị mụọla nwa mbụ? Mba. Then holu nọ gị n'ike nabatara odi aka. Then gịnị mere? Onye ka ntị isi ya kwụsị nọ n'afọ ụfụ. Ele ihe mere nu holu ji have like this. Di mere ihe eji rucha di a iji eti kimon. Ọ lala ụta o tele Vaseline. O tere Vaseline. O tere Vaseline ka o nwee ike baa. Ele nga ị gaga ahụ ụdị amụ a. My ex, onye ka nji. Ele ebe ị gaga ahụ ụdị amụ a. Onye nwe ụdị amụ ọ bụ onye polisi ka ọ bụ onye amị ka ọ bụ kọndọktọ. Business person. Ewa ọchịchịalịa kwa izu ike ịwọchịalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bagi. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineke bago. E dey for like Animal for 25. Mama about 25. Ifo na hu ni hu gi. Iga bebe. 26. Well, thank you so much, Jamil Mum. Uki kogarage. Uki kogarage. Okike. Mba. Ị na-atọ ụtọ. Ana m agba mmiri. Ịgbaga wechi mmiri nwa bingo. Ora imo kod ịgbaga wechi mmiri. Tiri tapụ borehole ịbara nga abịa gwa m sị ịgbaga mmiri. Ịgbaga wechi mmiri ọwụ naanị mmiri ịgbaga shawa. Ịgbaga wechi mmiri. Akụwa gị blado otele gị gwa gị bịa nga agwago m ụwa ịgbaga mmiri. Ịgbaga wechi mmiri. Gọgota. Ịgbaga mmiri wechi mmiri. Ese ma onye mpaga wo gị bịakwa nga bịa ekwusa ịgbaga mmiri. Ịgbaga wechi mmiri mpaga ọ dịrị gị sumo n'otele. Adịrị gị sumo borehole ọ nọ gị n'ike. Mba. Then gị bịa nga asị na ịgbaga mmiri. Onye eri. Dem you nwa bi nke ọnwụrụ anwụ. E were amụ gwu asacha gị blood otele ka bịa nga bịa agwa ekwusa ịgbaga mmiri. Lego dị amụ ha ka aka gị taga. Bịa nga bịa gwa m sị ịgbaga mmiri ogwu azụ. Aka m pekwa mpe o. Asị gị dem you onye nkwara nta. Ịgbaga wechi mmiri ọwụ na ndị mmiri. Enyi ama phone. Enyi ama iPhone ma Android phone enyi acha ha niile. Onye eri gbaga mmiri. Were mamịrị bara nwoke ibe m ga-ebịa nga bịa ekwusa ịgbaga mmiri. Nwa bingo. Mmadụ ole trala gị kemgbe pụtara? Mmadụ ise. Ha. Chukwudi. Na-eme ọsịsọ kwusi okwu ike ya. Chukwudi, Chukwuma, Chigozie. N'onye? Emeka. Na T Bishop. T Bishop. Afọ ụtụtụ ye. Afọ onye? My ex. Gịnị mere ya? P onye? T Bishop.
That name onwe ha aha ahụ P ahụ onwe full name. Ifo. Huh? Amaram. Atawa ga-akwụ ụgwọ. Mba a na-eme m ọfụma. N'ime mmadụ ise ele ya eme na nwenye bịara kwụ ụgwọ isi. Ọ m nwachara anya. Gị nwatara anya. Ka ihe mere na ijicha anya. Maka achọrọ m ịta mọmọ before nụọ di. Ele eme na iji chọrọ ịta mọmọ before ka ịlụọ di. Ka m nwee ike nọ n'ofe ebe ma nụọ di. Unu n'anya ihe o kwuru na some of you aga aghọta ihe o kwuru. Na ọ chọrọ imetụ kwuo enjoy tupu ọ lụọ di ka o nwee ike o nwee test of her life before ya lụọ di. Ị ga-eche na egwuregwu. Ị ga-eche na egwuregwu. And don't joke with what she said, and there are people like that. Ije yi okpu ata. Eji m eyi okpu. Atawa gị. Ị ga-enye lodi mkpu ineti. Ese? Ka wo pusu oke pusu ka ọ nnekwu pusu. Otu seti. Itinye gịnị? Gị na nwoke nọrọ n'ime abalị ga-eti mmiri ya ihe. Ana m eme more tiny. Many a tiny nga. Kwa m jọla ga-ahụ dịkwa gị? Ịdị sure na ahụ dị gị? Ahụ dị m. Genotype gị? AA. Blood group gị? B positive. Kpọọ phone number gị? 091 20. O ruole na nọmba ga-etiwezie mkpu. Nwa bingo onye highway. O ruole nọmba itie olu ga akala ahụ gị. O ruole nọmba olu ga akala ahụ gị. Krobonto girl. Kpọọ phone number gị nwa bingo nwụrụ anwụ. 091 20 83 74 18. Kpọara ya ọzọ. 091 20 83 74 18. Gịnị ka ịrụ ha? Amụ oshindi. Ị na-eshi nri. Kemgbe m ga-egwe interview, then voice gị ọdịla like this. Ọra amụ. Onye oji amụ eme nefi. Oji amụ eme cousin eme aunt. Private chef. Ife gịnị? Chef. Private chef ka m bụ